Otuto dịrị Jesu. Tata bụ ụka nke 28 n'oge na-adanyeghị n'emume ọbụla afọ nke mbụ afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile na ndị niile ga-esi n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị n'aja maasị nke ụbọchị tata. N'aja maasị tata, anyị na-ehunye ya iji nye Chineke ekene ma na-ayọkwa ngọzi Chineke n'isi Sọmadị na Oje, Ezinne Akụnobi na Chinua Ụkwụani, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ fa. Ọ bụ Tony na Ịma Ikebụdụ yọọ echeta ha n'aja maasị a. Anyị na-ehụnyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene na ịyọkwa ngọzi ya n'isi ya gazie Ụkwụani, bụ onye ezinụlọ ya na-ekubata ụbọchị nke izizi n'ụka nke Chineke n'ụbọchị taa. Ọ bụ Anayọ na Chinua Ụkwụani yọọ ka anyị cheta ya n'aja maasị a. Anyị na-ehụnyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene ma yọkwa ngọzi ya n'isi Kenechukwu Ufọndụ na Ifeọma Ọkọuwe, bụ ndị na-echeta ụbọchị nne ji wee mụọ ha. Ọ bụ Nneka Ufọndụ yọọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị ịyọ ngọzi Chineke na odudu ya n'isi ezinụlọ ndị otu ha niile bụ ndị ICWO. Ọ kacha otu a na-eme ncheta Our Lady of the Rosary. Ha jikwazi aja maasị ayọ ka Our Lady welu ike o ji anata nwa ya ihe dị mkpa wee chekwaa ezinụlọ ha na ndị otu ha niile, ndị ezinụlọ parish anyị. N'otu aka afọ, anyị na-ehụnyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene ma yọkwa ngọzi ya n'isi Tochi Okoro, bụ onye a na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụ Greg na Skola Ọgụ Amaka na ayọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị ịyọ ngọzi Chineke na ihe pụrụ iche ka ezinụlọ ha bụ n'obi. Ọ bụ Fidel na Ihunne Osuji yọọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke na nchedo ya n'isi ezinụlọ ndị Makụ Nwafọ niile, ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ. Ọ bụ David na Mori na Akụ Nwafọ yọọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị inye Chineke ekene na ịyọ ngọzi Chineke n'isi Chinua Ụkwụani, bụ onye na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Ebere Eze Okoye yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. N'aka nke ọzọ, anyị na-ehunye aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba, bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Elo na Obi Mbanefo na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha n'aja maasị a. Ọ bụkwazi maasị anyị ji ayọ maka ezumike mkpụrụ obi Philip Ezeani, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Chika Ezeani yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Ọ bụkwazi maasị anyị ji ayọ maka ezumike mkpụrụ obi Monsignor Nathaniel Obiagba, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Reginald Ifeyi nwa Eze yọrọ ka anyị cheta ya n'aja maasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta n'aja maasị taa na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga ka ha zuru ike na ndokwa. Biko, anyị nwere ezinụlọ ga-ekupụta nwa ọfụ. Anyị na-ayọ ka ha kwupụtazie n'ihu ọlta ebe a ga-anabata nwa ọfụ tupu anyị bido aja maasị dị asọ taa. Anyị na-ayọkwazị ndị dị otu a ka ha na-apụta, ka ha na-observe social distance. Nwa ọfụ ya gazie Ụkwụani ya na ezinụlọ ya, Anayọ na Chinua Ụkwụani. Onye isi nchụaja anyị n'aja maasị dị asọ tata bụ ụkọchukwu Jude. Ka anyị welu okwukwe na ịhụnanya
sonyere ndị kwaya n'ikwu ukwe nke eji ebido aja masị dị asọta. Biko anyị na-echetakwazịrị ndị nọkọrọ ọnụ ha nwere ike ịrapụ isonye n'ukwe. Kristi mebere. Kristi mebere. Onye nwanyị mebere. Onye nwanyị mebere. Chineke pụrụ ime ihe niile dị ebighị ebi. Anyị na-ekele gị maka ezinụlọ a na-ayọ na Chilo Nkwaka. Ụkwụanị bụ ndị kutere nwa ọfụ nke inyere fa ụbọchị tata. Anyị na-ayọ ka isi n'aka nzukọ gọzie nwatakịrị ekutere, gọzikwazị ndị nọ n'ikwu na ibe, ka nwatakịrị ma bụrụ nwa ngọzi nke Chineke ga-edu ụbọchị ndụ ya niile. Gọzikwazị ndị na nna na ikwu na ibe ka e wee nwee ike ịnweta ha ga-eji zụọ ịnwabụ nwa ọfụma. Gọzikwazị anyị niile bụ ndị gbakọ ọnụ wee na-agba akaebe n'ụbọchị tata. Mgbe ije anyị nke ụwa ga-agwụchazie, ka anyị niile nwee ike isite n'ekpere na ezi ọrụ nke Maria dị ngọzi rute na aṅụrị nke ndị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa ọzọ na mmasị nke ụbọchị tata ife Chineke anyị ofufe na inye ya ekele. Agbapụtagola anyị ndị na ya ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche, ngwanụ ka anyị tiezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị, ka anyị na-ayọkwa Chineke ka nsogbu COVID nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị nso nso. Ka anyị kwarụzie onwe anyị nke ọma maka nnukwu eme Eucharistia site n'ịyọ mgbaghara na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị dọwara edowa, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omejọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere.
Ka Chineke Chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Osebụwa biko nye anyị amara gị nke ga na-enyere anyị aka na-akwado anyị ka anyị wee na-enwe agụụ ime uche gị mgbe niile site na di nwere anyị Jesu Kristi nwa gị oge anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igwe ndị agha ga-akpọrọ agbụrụ niile oke oriri nke jupụtara na nri mara abụba na mmanya dị oke ọnụ. N'ugwu nke a ọ ga-ebibi ihe mkpuchi ahụ fụchiri agbụrụ niile na ihe mkpuchi ahụ ejiri kpuchie mba niile. Ọ ga-ana ọnwụ n'iyi ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị Chineke ga-ehicha anya mmiri n'ihu ha. Ọ ga-esi n'ụwa niile wepụ mkpụrụ a na-ekwuru ndị nke ya. N'ụbọchị ahụ a ga-asị, lee Chineke anyị, onye anyị na-ene anya na ọ ga-azọpụta anyị. Ka anyị ṅụrịanụ ọṅụ bịakwa nwee obi aṅụrị na ọ zọpụtana anyị. N'ihi na aka nke onye nwe anyị ga-anọzi n'elu ugwu a. Okwu nke Osebụwa.
na nsa ihe anyị ga-aza bụ inwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Zanụ ya. Onye nche m, o nweghị ihe ọbụla ga-akọ m. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m n'agịga mmiri ka m zuru ike, bịakwa na-agba m ume ka m kute ume. O nweghị ihe ọzọ m ga-achọ. Ọ na-eduzi m n'ụzọ ziri ezi n'ihi aha ya. Ọ bụrụgodu na m na-aga na ndagwurugwu ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m, n'ihi na iji mkpara na ngụ gị nọrọ m n'akụkụ iji gbaa m ume. O nweghị ihe ọzọ m ga-achọ. Inwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Iji aka gị kwadoro m oriri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. O nweghị ihe ọzọ m ga-achọ. Inwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Sọ ịdị mma na obiọma gị ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Onyenwe anyị nnukwuru nnu afọ na-abịanụ. O nweghị ihe ọzọ m ga-achọ. Inwenụ bụ onye nche m, o nweghị ihe ọzọ m ga-achọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị ọsọ degara ndị Filipaị. Amụtala m otu esi adị ndụ mgbe a nọ n'ụkọ na otu esi adị ndụ mgbe a nọ n'ụba. Agafeela m ihe niile ndị a, ha bịakwa doo m anya. N'ihi ya, ebe ọbụla n'oge ọbụla anọ m n'afọ ojuju, ma anọ m na nriju afọ, ma anọ m n'ebumọnụ, ma anọ m n'uju, ma anọ m n'ụkọ. N'ime onye ahụ na-enye m ike, enwere m ike ime ihe ọbụla. Ma unu mere nke ọma n'aka unu nyere m mgbe m nọ na mkpa. Chineke m ga-akwụ unu ụgwọ, bịakwa gboro unu mkpa unu niile n'udo site n'ụdị akụ na ụba ahụ o gosiri anyị na Kraịst Jizọs.
Otito dịrị Chineke Nna ka anyị ebi ebi. Amen. Okwu nke ose bụrụ ụwa. Si n'oziọma nsọ nke Matiu dere. Otito dịrị gị. Ịmara anyị, Jesu gwara ndị isi nchụaja na ndị okenye mmadụ okwu n'ilu ọzọ wee sị ha, alaeze eluigwe dị ka otu onye eze nke gbara olili ọlụlụ nwunye maka nwa ya nwoke. O zipụrụ ụmụ odibo ya ka ha kpọọ ndị agbara oku maka olili ọlụlụ nwunye, ma ndị agbara oku jụrụ ịbịa. Ọ bịakwa zipụ ụmụ odibo ọzọ sị ha, gwanụ ndị a agbara oku, lee, edosichala ihe olili, egbuola ehi na ewu mara abụba maka olili, ihe dum ezuola, bịawanụ maka olili ọlụlụ nwunye. Ma ndị a kpọrọ oku lefuru onwe ha anya gawara nke ha. Otu jere n'ubi ya, nke ọzọ jere n'ụlọ ahịa ya. Ndị ọzọ nwudere ụmụ odibo eze ahụ, mesie ha ike wee gbuo ha. Ihe a wutere eze nke ukwuu. O wee zipụ ndị agha ya ka ha kwụgbuo ndị ogbu ọchụ ahụ, gbọkwa obodo ha ọkụ. Eze bịakwara gwa ụmụ odibo ya sị, akwadochala m olili maka nwa m, ma ndị a kpọrọ ka ha lie olili a egosila na ha etozughị oke ili ya. N'ihi ya, gaanụ n'akụkụ okporo ụzọ niile, kpọtanụ onye ọbụla unu hụrụ ka ọ bịa olili ọlụlụ nwunye a. Ụmụ odibo gara n'okporo ụzọ kpọkọta ndị niile ha hụrụ, ma ndị ọma ma ndị ọjọọ. Ụlọ olili ahụ jupụtakwara n'ọrụ. Ma mgbe eze batara ịhụ ndị bịara olili, ọ hụrụ otu nwoke n'ebe ahụ na-eyighị uwe ọlụlụ nwunye ahụ. Eze jụrụ ya, enyi m, olee otu i si bata n'ebe a na-eyi uwe ọlụlụ nwunye? Ma nwoke ahụ gbachiri ya nkịtị. Eze gwara ndị na-ejere ya ozi sị, keenụ ya ụkwụ na aka, tụpụ ya na mbara ezi n'ime ọchịchịrị. Ebe ahụ ka a ga-enwe ịkwa akwa na itirikiri eze. N'ihi na ọ bụ ezie na a gbara ọtụtụ mmadụ, ma ọ bụ mmadụ ole ma ole ka a ghọtara. Oziọma nke ose bụrụ ụwa. Oziọma
anyị sị ọzọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Nna na Kristi, anyị na-aja Chineke anyị mma oge niile maka na ọ bụ site n'afọ ọma ya na amara ya ka anyị jikwara enwe ike ịgba akọ. Anyị wee na-ekele mmadụ niile bụ ndị nwere ike ịpụta tata, na-ekelekwazị ndị nọ n'ụlọ na ndị si ebe dị iche iche esonyere anyị, na-ekele nwatakịrị nke kwupụtara anyị n'ụbọchị tata, ya gazie okwu anyị nke ndị mụrụ ya nụ anayọ na Chinua kwupụtara n'ụlọ nsọ Chineke. Anyị na-ayọ ngọzi nke Chineke n'isi nwa ọfụrụ na n'isi ezinụlọ na n'isi anyị niile. Amen. Ihe ọgụ ndị agụ na anyị tata na-agwa anyị maka olili na ọṅụṅụ. Akwụkwọ nsọ wee were ihe anyị ma ọfụma wee na-ewelite mmụọ anyị elu na obi anyị elu n'ebe Chineke nọ. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Aịzaya gwara anyị na Chineke na-akpọ onye ọbụla olili. Chineke gbara mmadụ niile olili, ọtụtụ mmadụ, onye ọbụla mgbe anyị na-ekpebikọ na-asị mmadụ niile so na ndị ahụ agbara olili, mmadụ niile so na ndị ahụ agbara olili, oji na ọcha so na ndị ahụ agbara olili. Amen. Ka ụlọ mmadụ niile ka abanye nwa bụ olili, agbara banquet. Ọ dị free, onye ọbụla nwere ike ịbịa, mana ihe meziri bụ na olili n'ụwa agbara anyị na ọ dị n'elu ugwu ka ya nwa bụ olili ga-anọ wee lie ya. Anyị mara ihe dị n'elu ugwu na a ga-adị n'elu ugwu alị. Olili n'ụwa a ga-akwado wee jee ya. Nke mbụ na ndị mmadụ ga-achọ ije, wee jikwa ya na-akwado, wee kwado ọfụma, wee na-arị ya nwa ugwu nwayọọ, wee liruo ya nwa bụ ugwu ebe a ga-eri olili ya. Ị ga-achọ ije, ị ga-adị njikere, ị ga-ata afụfụ dị anọ maka iligo n'elu ugwu. Mana anyị ma na ọ bụ mmadụ niile ka ọ ga-anụ ọkụ n'obi ijekwa n'olili a na-akpọ. Mmadụ niile, onye ọbụla ekwuru na onye chọrọ ga-eje. Ọ ya ka oziọma nke Matiu ji esi anyị na e nwere ndị agbara olili, nnukwu olili nụma, mana ha achọghị ije. Oziọma nke Matiu ga-agụla anyị tata na eze gbara nnukwu olili wee zie ndị eziri, zie onye ọbụla. Ụfọdụ achọghị ije, asị na ụfọdụ jewara onwe ha, jewara n'ụlọ ọrụ. Ụfọdụ ọ bụrụ ndị ezinụlọ, ụfọdụ jọs na ọrụ onwe ha. Mana nke kasị nke bụ na ụfọdụ bidoro ịba aghara na iricha okwu na igbu ọchụ. A gwara anyị na ụfọdụ jidere ụmụ odibo ndị a gwara ka ha bịa chetara ha maka olili a gbara, wee jide ha wee gbuo. Ihe abụkwanụ okwu ka a na-agwa anyị n'ilu, mana anyị na-anya n'elu ụwa anyị nọ n'ime ya, ọ ihe na-ememe ka ọ bụ. Anyị na-anya n'elu ụwa, oku nke Chineke na-agba anyị, oku nke ichiri Chineke,
oku nke ịfụnanya, oku nke ịsọpụrụ Chineke na ịsọpụrụ mmadụ ibe anyị, oku nke olili nke alaeze Chineke. Kedu ka anyị si akwado ya? A gwara anyị na ụfọdụ jewara mba ha, ụfọdụ bido iche okwu dị iche iche dịka anyị si afụ n'elu ụwa. Enwere ndị bụ mba ha bụ iche okwu, enwere ndị bụ ndị ogbu ọchụ, ndị na-emebi emebi ụwa nke Chineke kere ọma mma, ndị ọ na-abụ ibe ha na-arahụ ụra ha na-agaghị na-eche ihe ha eme onye ọzọ, ndị na-awụchi ha na-afụ n'elu ụwa. Mana ozi nke Chineke na-agba anyị na Chineke na-agba anyị olili. Chineke na-agba anyị olili ka anyị na-aza okwu nke Chineke na-akpọ, ka anyị rapụ ikwe ka ihe nke ụwa a na-emegharị anyị uche, na-emegharị anyị anya n'ịza ya ma okwu nke Chineke na-akpọkwa n'anyị. Abịazie n'ihe ọgụ nke abụọ nke Pọl degara ndị Filipi. Pọl dị asọ na-echetara anyị na okwu n'ụwa Chineke na-agba anyị, na anyị kwesịkwara ị na-ayọ amara nke Chineke n'ududu ya ka anyị wee nwee ike ị na-aza ya mgbe nke ọ na-agba anyị. Pọl dị asọ na-echetara anyị na ọ bụsịkwanụ n'ike aka mmadụ, ọ bụsịrị n'ike aka mmadụ na anyị chọrọ enyemaka nke Chineke na ndọrị nke elu ụwa. Anyị chọrọ enyemaka nke Chineke. Ya ka Pọl ji wee sị na ya onwe ya na ya ga-enwe ike ime ihe niile site na amara nke Chineke bụ onye na-enye ya ike, site na amara nke Chineke. Ụmụnne na Kristi, ana m echekwa na ọ bụ ofu okwu ahụ ka anyị na-ekwu ụbọchị tata, na anyị ga-enwe ike ị na-aza okwu Chineke na-agba anyị site n'ike nke Chineke na-enye ya, site na amara nke Chineke na mgbaziri ya. Ọ dị mkpa rinne. Ya bụ ka anyị na-ayọ n'oge niile maka ya maba amara na grasia nke Chineke, ka anyị wee nwee ike ị na-alị ya nwabe elu ugwu nke ụwa nọ n'ime ya, elu ugwu nke ndị ọnụma na njem nke anyị na-aga, ka anyị wee nwee ike ilute na ya nwa bụ nnukwu olili nke Chineke kwadoro anyị niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajị ike niile, onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke bụ na-amụ tupu ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ahụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Bendi Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etikodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịa. Amen. Chineke akwadogola anyị nnukwu olili,
ka anyị na-ayọ na amara nke Chineke ka anyị nwee ike ị na-aza oku Chineke na-agba anyị oge niile. Maka ndị otu nzukọ Kristi, ka ndị niile kwere na Kristi were otu obi jikọọ ọnụ n'ọsọ okwukwe anyị, ka anyị nweta oke na àjà dị nsọ nke anyị na-achụ taa. Anyị ayọ gị dị nwe anyị maka udo n'ụwa niile, ka mmadụ niile na-ebi n'udo ma ghara ịtụ egwu ihe ọjọọ ọbụla, ka anyị na-emepụta n'omume anyị nkụzi niile nke Jesu Kristi oge niile. Anyị ayọ gị nwe anyị maka mbawanye nke owuwe ihe ubi na mmụọ nke inyere mmadụ ibe anyị aka, ka ndị agụụ na-agụ nweta ihe oriri ga-ezuru ha n'ụbọchị ọbụla, ka ndị ọrụ ugbo nweta ụgwọ ọrụ ga-ezuru ha igbo mkpa ha na ezinụlọ ha. Anyị ayọ gị dị nwe anyị maka ọdịmma nke ahụ na nke mkpụrụ obi, ka ndị niile na-arịa ọrịa nke ahụ na nke mkpụrụ obi, ọkacha ndị ọrịa COVID-19, ka ha nweta ọgwụgwọ nsọ n'aka Chineke bụ onye pụrụ ime ihe niile. Anyị ayọ gị dị nwe anyị maka anyị niile gbakọrọ n'oche nchụaja n'ebe a taa, ka ihe omimi dị nsọ na Eucharistia dị nsọ na-ekpokọta anyị nso na Kristi, ma na-eme ka anyị na-ebi ndị dị asọ. Anyị ayọ gị dị nwe anyị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị taa, ndị nwụrụ n'ọrịa COVID-19, mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ka Chineke onye pụrụ ime ihe niile nye ha ezumike ebighị. Anyị ayọ gị dị nwe maka ndị nche ọchịchị n'ụwa niile, ma ọ kacha n'obodo anyị bụ Naịjirịa na n'obodo nke a anyị nọ n'ime ya bụ Amerịka, na n'obodo niile, ka Chineke tinye egwu na nsọpụrụ ya n'ime ha. Ya nakwa n'oge a anyị na-atụ anya ịtụnye akwụkwọ ịhọpụtakwa ndị ọchịchị, ka Chineke were aka ya họpụtara anyị ndị ga-eweta udo n'ụwa niile. Anyị ayọ gị dị nwe anyị ebe n'ime obi ka anyị tezie mba anyị ndị ọzọ gaa na Jamasị ụbọchị tata. Chineke jike niile nna dị ebighị ebi, anyị eburugo mba anyị dị iche iche wee bịa n'ihu gị na-ayọ nchekwaba gị, ngọzi gị, odudu gị na mgbazi gị na ndụ anyị oge ncha site na Kristi Onyenwe anyị. Amen. Ọ bụ onyinye Kelenu Chukwu
ọzọ ụmụnna m kaja anyị na-achụ ihe ga-amasị Chukwu na ji ike niile ịnara anụ. Onye nwe anyị nọrọ aja a n'aka gị maka uto na efe aha gị, ya na maka ọdịmma nke anyị na nke ozugbo nzukọ gị dị asọ. Amen. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otuto nke eluigwe site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, Onye kwara gị, welite n'obi elu, anyị ewelite gị ya n'ebe dị nwe anyị nọ. ka anyị nye enu ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ziri ezi na-azọ ndụ ka anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi hụrụ anyị, onye site n'obe ya na mbido n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya zọpụta anyị n'ọkwa dị otuto ka anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị anyị na-esi ezi ụfọdụ na-edo m nsọ. Anyị na-ayọkide onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu ebido n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ wee na achịcha oge ekele na otito na wa anya nye maazị ya sị, nara m nke a ga-enyi unu niile, nke a bụ ahụ m ka a ga-eji nye maka ụlọ. Etu ọkwa ka o si mee mgbe anyị chọrọ ndị anyị asị bụrụ iko mmanya, anyị kwa ga-ekele n'otito bụrụ maazị ya sị, nara m nke a ṅụọ ọrịa unu niile, nke a biko nke ọbara m, ọgba ndị ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Na ncheta nke ọnwụ na mmetụrụ ọnwụ nke nwa gị, anyị ebughị acha nke ndụ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwe ka anyị dị mmekwu n'ibu na-efe gị na ajụ ume a na-ayọ, ka anyị bụ ndị na-anata nwekwara nke kwesịrị n'otu si na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ nke gazuru ụwa niile, mee ka ịhụnanya bijupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Nsị na ndị ofe ọka gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ.
kpọbata ha na ndị azụ ndị nwụrụ anwụ ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro ezi mara ngọzi ndị nke Chukwu esebụdị nsọ bụ di ya ndị apọstụl ujiri dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wepụta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye ihe Chukwu na jike niile sapụrụ n'otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna ka anyị were ebere ebere nzọpụta anyị kụziri anyị n'ebe ọ bụ Chukwu nna anyị nọ n'eluigwe, tụdịrị aha gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị hụ na ndanye, ma zọpụta anyị n'aka ihe. zọpụta anyị anyị ga-ayọkwa ose bụ ọha ji ihe niile were ebere n'ụdị n'oge nke anyị si n'aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị nwekwara ha nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe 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 ebe. Onyenwe anyị Jesu Kristi ogwe ndị apọstụl gị udo ka m na-ahapụ unu, udo nke m ka m na-enye unu, enyekwala anya na njọ anyị kama lekwasị anya na okwu nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ ibe dị ndụ na-achị ebe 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 ebe. Amen. Udo nke ose ebe wadoro mgbe niile Mekwara gị lụrụ nwanne gị aka maka ekele nke udo n'ịhụnanya Kristi. Amen. Atụrụ nke Chukwu, atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Atụrụ nke Chukwu, atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, mere anyị ebere, mere anyị Onyenwe atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Inwenụ etosiro m ịbata n'ime ụlọ m, ma kwuo sọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrị. Ka ahụ na ọbara aka isikwara anyị ruo na ndụ ebe ebe. Amen. Otuto dịrị Jesu. Anyị nwere ọgwụ one na one dị mkpa. Tata ụka nke ịbụa n'ime ọnwa Ọktoba. Anyị ka na-echekwa ndị parish anyị na onyinye owuwe ihe ubi nke ala na afọ
a ga-ekwe oge maka otu niile na ministri niile, ndị obodo dị iche iche na ihe ọbụla onye ọbụla ji akwado otu ya ma ọ bụ ministri ya. Anyị na-echetakwazịrị onye ọbụla ka ị na-enye onyinye nke gị kaba arụ ka ị dee na memo otu ya zonu gị ma ọ bụ ministri iji ewere akwado. Ọ wụ maka ayịyọ ndị parish anyị yọrọ ụkọchukwu anyị mere eji wee mee ka onyinye owuwe ife ubi nke arọ a wee dịgide wee rue na ngwụcha ọnwa Ọktoba. Anyị na-ekenekwazị ndị parish anyị ndị niile na-enwe ike apụta esonyere Kristi nọ na Yukaristia dị asọ na mbara ụlọ ụka anyị kwa ụka ọbụla, n'agbanyeghị ihe nhịahụ niile ya na ya so. Ndị na-eso Jesu ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-awa. Anyị na-ekelekwazị ndị parish anyị maka nkwado ha niile na ụdị ịtụta ezigbo alo parish ji wee na-aga n'ihu. Ọ na-abụ mgbe niile ndị parish anyị kwuru okwu, ụkọchukwu anyị na-ege ntị. Ndị niile sikwazị n'ụlọ na-esonye na aja masị dị asọ nke parish anyị. Parish anyị na-ekelekwazị unu n'ụzọ pụrụ iche. Anyị na-ayọ ndị dị etu ọ bụrụ na ị nọ na YouTube ichezọkwa na iklik subscribe, ọ bụrụ na iso na Facebook ichezọkwa na iklik like the page. Ọ bụrụ na o sibere gị ike gaa na parish website, ọ ga-adịrị gị easy ijoin. Dịka anyị si wee fụ, parish anyị ji nwayọọ nwayọọ na-emepe n'agbanyeghị ọya ọjọọ nke onye ọbụla na-amara ebe o si wee pụta. Anyị na-echetakwazịrị ndị parish anyị na ndụ okwukwe anyị anaghị n'azụ maka ihi COVID-19. Ndị nwere ụmụaka a ga-ekubata n'ụlọ ụka, anyị na-ayọ ndị dị otu a ka ha kpọtụrụ ọfịs anyị ma ọ kpọọ parish priest anyị. Ndị nwere ụmụaka a ga-eme baptizim ofu ihe ahụ. Ndị nwekwara ụmụaka a ga-akwado maka sakramenti ndị ọzọ dị iche iche, a ga-ekwua ofu ihe ahụ. N'aka nke ọzọ, ndị nwekwara ndị ezinụlọ ha nwụrụ anwụ ha chọrọ ịkara ụka, ha kpọtụrụ ọfịs parish anyị. Ka anyị na-eme otu a, anyị na-echetakwazịrị anyị niile ma ọ bụrụ na ị chọọ ikupụta nwa ma ọ na ị chọrọ ịtụ nwa na ihe niile anyị ji enye onyinye ka ga-abụ n'ụdị ego wee kanye mgbe anyị ma ụzọ ọya anyị na-eze si wee na-ana. Na-ekpekwazị ekpere ka ọ nabazi ọsịsọ na ọnọdụ aka. Anyị na-echetakwazịrị ndị parish anyị niile na ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na teknọlọji ka na-echere anyị aka mgba. Ndị nwere onyinye amara dị iche iche nwere ike inyere anyị aka n'ụdị live streaming na YouTube, live streaming na Facebook, na ịgbanwe infọmeshọn anyị, ịọpdeti infọmeshọn anyị na webụsaịtị. Na ngwụcha, o nwere ọkwa anyị nwetara maka ohere ndị na-achọ ọrụ. Ọ bụ ọrụ Assistant Environmental Compliance Inspector. Ozi gbasara ya bụ ohere maka ndị na-achọ ọrụ. Anyị etinyego na email group ndị nna ICMO, tinyekwa ya na email group ndị nne ICWO, tinyekwa ya na email group ndị youth. Ndị nwere mkpa ma ndị nwere mkpa dị otu a ndị na-achọ ọrụ nwere ike ịkpọtụrụ ofu onye n'ime ndị nna ma ọ bụ ofu onye n'ime ndị nne ma ofu onye n'ime ndị youth. Ọ ga-enwe ike printizie usoro a ga-eji were na-apply for the job. Anyị na-ekene n'ụzọ pụrụ iche ndị parish anyị niile, ndị si n'ụlọ were sonye anyị na aja masị dị asọ taa. Ndị pụtakwanụ na mbara ụlọ ụka anyị n'agbanyeghị anwụ niile a na-acha.
N'ụzọ pụrụ iche, anyị na-ekene ndị si n'akụkụ ụwa dị iche iche na-esonyelụ parish anyị na ibulite aha Kristi elu. Anyị na-ekenekwazi ụkọchukwu anyị, Fada Jude Umeobi, onye na-ekpokọnata anyị ebe a ụbọchị niile. Otodoli Jesu, oge ịnata olili, anyị ga-echetakwazila onye ọbụla ka anyị sonyelu usoro ndị ọshas ga-enye anyị maka ịpụta ịnata olili dị asọ. Hallelujah. Bisa abụsigolo ka anyị laba n'udo. Ekele dịrị Chukwu.